nwanne tupu ị na-asị mmadụ that you will not grieve anybody this year na ịma nkwetara onye ọbụla n'afọ a nwanne gbaa mbọ dị sure na akpa gị gwara gị eziokwu gbaa mbọ dị sure na ọ bụla onye nzọpụta gị ka ị na-agwa nya bụ ife gbaa mbọ dị sure na ọ bụla onye afọ na-enye gị 1000 ahụ ịma bụ na ọnya ga-eduga gị n'ebe onye nzọpụta gị nọ nwanne gbaa mbọ dị sure na ọ bụla onye afọ ka ị na-asị ya that you will not grieve anybody this year maka mmadụ ibe anya m nwanne echi gara aga ka nwa akati nọ ebe ọ na-arụ ọrụ ife ọ na-afụ ebe ahụ o nwere ife ọ na-aghọtazi na nke ikpeazụ ade ekwekwe aka ya ebunye fonu si ka o mee vidio ka o tụọrọ ọga nwe ọrụ ka o gosi ife ndị ọzọ na-eme na ya bụ ụlọ ọrụ dee ọ na ebe ọ na-evidio ife ahụ ọga nwe ọrụ abata si onye ọbụla ngwa gosibidozi m ife n'ụlọ pụtara dee nye rute na tọn nwa akatkis eneli anya enu nye na anya na ana na-asị ya ọga I was just trying to do this before I do that you not get me ọ ga-ewere iwe si ya you have to continue doing that in your house dee otu a ga-esi chụ nwa akati n'ọrụ otu a ka o si megide I will not grieve anybody dee ya were aka chụọ ewe n'ọrụ nwanne tupu ị na-asị that you will not grieve anybody na onwere onye ị ga-ekwetarụ n'afọ a gbaa mbọ dị sure na akpa gị na okwetarụ gị nwa n'onwe gị gbaa mbọ dị sure na ọ bụla onye nzọpụta gị ka ị na-agwa okwu ahụ nwanne m ọ dị egwu nwanne mmadụ biko sonye n'ihe m na-eme tụsara m ozi ya nwanne mmadụ